Otodeni Jesu. Tata bụ ụka nke isii n'oge na-adanyeghị n'emume afọ nke mbụ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile, ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata, na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-aka ụka tata. Na aja nke Maasị tata, oge ọkọlue na ezinụlọ ya na-enye Chineke ekene maka ngọzi na amara ya, na-ayọ ka Chineke na-echekwaba na-edukwa Obinna ọkọlue bụ di ya. Tata ọ na-elote mgbe eji were nwa ya, ka Chineke na-abawanye amara ya n'ime ya. Uju na Bonyeze Chukwu na ezinụlọ ya na-enyekwa Chineke ekene n'isi ada ha nwanyị Cheta-Chukwu Ezechukwu, onye nke na-elotekwe mgbe eji were nwa ya 18 years old. O si na Nneka Ụfọndụ na ezinụlọ ya na-enyekwa Chineke ekene maka ngọzi ya, amara ya na nchekwabi ya n'isi ezinụlọ ya na ihe ndị ọzọ niile ha bụkwa n'obi. Maxwell Ogeoke na ezinụlọ ya na-asị happy birthday n'isi Ngozi Benedicta Ogeoke, na-ayọkwa amara Chineke, ebere ya na ngọzi ya n'isi ya. Francisco Ọkpalaire na-enye Chineke ekene n'isi nyanwa na onwe ya tata ọ na-elote mgbe eji were mụọ ya, wee na-ayọkwa ngọzi Chineke n'isi Cheta-Chukwu Ezechukwu, na-ayọ amara ya na odudu ya n'isi ha niile ndị na-elote mgbe eji were mụọ ha. Ezinụlọ Nwanna na-enye Chineke ekene, na-asịkwa happy birthday n'isi Chioma Margaret Nwanna, na-ayọkwa ngọzi Chineke na amara ya. Kalista Ebereze Okoye na-enye Chineke ekene n'isi nwa ya nwoke Izichukwu Ezeọnụ, onye nke birthday ya bụ na February 10, wee na-ayọkwa ngọzi ya, amara ya na odudu ya n'isi Izichukwu. Ezinụlọ Amụchie na-ayọ ka Chineke were aka o ji agwọ ya nụọ ayịyọ ha site n'isi nwa Ezira Ọmọle, osi na agwọ ya were pụta. Edith Olewenne ihe a na-achọ na-ayọkwa maka ihe Basil Adịndụ Olewenne ezinụlọ na-ayọ na ihe abụrụ obi. Ịma na Tony Ikebụ na-enyekwa Chineke ekene n'isi Cheta-Chukwu Ezechukwu na-eme 18 years birthday ya, wee na-ayọkwa ka ngọzi Chineke amara ya na odudu ya na-aga na ndụ ya. Ugoeze na Damian Bumbum Anụm na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Eto Chinyere. Nne na nna Ikemdị na Chi Nwoko na-ayọ maka mkpụrụ obi Ikemdị na Chi, na ndị ezinụlọ nwoke niile na-ayọkwa maka mkpụrụ obi Ikemdị na Chi Nwoko. Ezinụlọ Ogeoke na Ejike na-ayọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Sam na Esther na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Rose Okafor.
Linus Anene na Yomaka Mpulobi Mamuya Antonia Nchedo Anene. Frank na Louise Okoye na Yomaka Mpulobi Amala Margaret Okoye na ndị niile nwụrụ nso anụnwa na ezinụlọ Solomon Okoye. Tony Ikebodo na Yomaka Mpulobi Austin Ezenwa, Austin Anene, Frank F.O.C. Oba na Peter Okemmuo Jr. Ka mkpụrụobi ndị a niile anyị kpọpụtalụ, ka mkpụrụobi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Maasị anyị tata bụ Ụkọchukwu Ambrose Udoji. Unu nọkwa ya. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na okwukwe. Onye pakiri moto ebe esi apụ na ebe esi abata ji ebupu ya kịta maka a ga-ete onye. Ọ dị ka ebe a na-akpụ na ebe a na-agba ọ na-aka ije ọ na-adakọsị adakọsị. Unu n'ọzụkwa ya. Nna ha nna na nwa na mmụọ nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Iji kwado onwe anyị ọfụma maka emume nke Eucharistia n'ụwa, ka anyị nyochaa na akọ na uche anyị n'ebe anyị si wee mejọọ Chineke site n'imejọ mmadụ ibe anyị ka ihe ọma ya. Onyenwe anyị mee ebere. Kristi mee ebere. Onyenwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile meela anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe. Otito dịrị Chineke. Otito dịrị Chineke.
Otito dere Chineke. Otito dere Chineke. Otito dere Chineke. Otito dere Chineke. Otito dere Chineke. Otito dere Chineke. Otito dere Chineke. Otito dere Chineke. Otito dere Chineke. Otito dere Chineke. Otito dere Chineke. Otito dere Chineke. Ka anyị yọọ ayịyọ Chineke nna anyị, ndị ji ezi obi na eziokwu efe gị ka ị were ka ndị nke gị. Biko nye anyị amara gị ka anyị na-ebi ụdị ndụ ahụ nke na-amasị gị, ka anyị wee bụrụ ndị kwesịrị ekwesị ịbata n'ebe obibi gị. Site na dị nwanne anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị ebe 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 ebe. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Sirak. Ọsọ gị, ị nwere ike idobe iwu Chineke. Ime uche ya bụ ịhụrụ isi. Ihe chere gị n'ihu bụ ọkụ na mmiri. Nke ọbụla ị chọrọ, ji aka were ya.
ihe chere mmadụ n'ihu bụ ọnwụ na ndụ, nke ọbụla onye họrọ enye ya. Amamihe onye nwe anyị ebuka, ike ya pụrụ ime ihe niile. Ọ na-ahụzu ihe niile. Anya Chineke na-ahụzucha ihe dum o mere. Ọ na-aghọta ihe ọbụla mmadụ na-eme. O nweghị onye ọbụla ọ na-edunye ka o mee njọ. O nweghịkwa onye ọ na-enye ike ịgha ụgha. Okwu nke ose bụ ụwa. Abụ ọma na azịza ya. Ngọzi dịrị ndị na-eso iwu nke Onyenwe anyị. Ngọzi dịrị ndị na-eso iwu nke Onyenwe anyị. Ngọzi dịrị ndị na-eso iwu nke Onyenwe anyị. Nụnụ ya, ngọzi dịrị ndị na-eso iwu nke Onyenwe anyị. Ngọzi dịrị ndị na-eso iwu nke Onyenwe anyị. Ngọzi dịrị ndị ụta ha na-adịrịghị, ndị na-aga n'usoro iwu nke Onyenwe anyị. Ngọzi dịrị ndị na-edowe atụmatụ ya, ndị obi ha niile na-achọ ya. Ngọzi dịrị ndị na-eso iwu nke Onyenwe anyị. Ngọzi dịrị ndị na-eso iwu nke Onyenwe anyị. I nyere iwu na a ga-eleru anya ala debechaa atụmatụ gị niile. Ewo, ọ dị nnọọ ka m guzosie ike n'ịga n'okporo ụzọ iwu nke Onyenwe anyị. Ngọzi dịrị ndị na-eso iwu nke Onyenwe anyị. Ngọzi dịrị ndị na-eso iwu nke Onyenwe anyị. Mere nwaodibo gị amara ka mbibe ndụ wee na-edobe okwu gị. Meghee anya m ka m wee tụlee uche n'ịdị ebube nke iwu gị. Ngọzi dịrị ndị na-eso iwu nke Onyenwe anyị. Ngọzi dịrị ndị na-eso iwu nke Onyenwe anyị. Onyenwe anyị, kụziere m okporo ụzọ nke iwu gị, ka m wee tọọ anya n'ala debechaa ha niile. Nye m ike ileru anya ala ka m wee debe iwu gị, bịakwa were obi m niile debechaa ha. Ngọzi dịrị ndị na-eso iwu nke Onyenwe anyị. Ngọzi dịrị ndị na-eso iwu nke Onyenwe anyị. N'ọnọdụ ngọzi dịrị ndị na-eso
ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara ndị Kọrint. Ma otu ọ dị, anyị na-ekwu okwu amamihe n'ebe ndị tozuru oke n'ime mmụọ nọ, ma ọ bụghị amamihe nke oge a ma ọ bụ nke ndị na-achị ụwa taa. Ndị amamihe na ọchịchị ha na-agafe agafe, kama anyị na-ekwu okwu amamihe nke Chineke n'ụzọ dị omimi, bụ amamihe nke Chineke zonarịrị ụmụ mmadụ site na mbụ, nke Chineke kara aka tupu eke ụwa, na a ga-ekpughe ya n'oge a maka iwetara anyị otuto. Ọ dịghị onye ọbụla n'ime ndị na-achị ụwa n'oge a ghọtara amamihe ahụ. Ọ bụrụ na ha maara, ha agaralaghị akpọgide onye nwe ebube n'obe. Ma dịka akwụkwọ nsọ si kwuo, ihe anya na-ahụbeghị, nke ntị na-anụbekwa, ihe obi na-echeghị na ọ pụrụ ime, ka Chineke dozirila ndị hụrụ ya n'anya. Ma ọ bụ naanị anyị ka Chineke kpughere ihe omimi ndị a site n'ike mmụọ nsọ ya. Mmụọ nsọ ahụ n'onwe ya na-enyocha ihe niile, ọbụnadị ihe omimi niile dị na Chineke. Okwu nke ose bụ ụwa. Halle, hallelujah. Halle, halle, hallelujah. Halle, halle, hallelujah. Hallelujah, hallelujah. Hallelujah. Hallelujah, hallelujah. Onye ọbụla hụrụ n'anya ga-adịghị n'okwu bụ nna m ga-ahụ ya n'anya, ị ga-abịakwute ya. Hallelujah, Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Matiu dere. We are reading the shorter form of the gospel. Jesu gwara ụmụazụ ya sị, unu echekwala na abịara m imebi iwu Mozis ma ọ bụ nkuzi ndị amụma. Abịaghị m imebi ya emebi, kama abịara m imezu ya emezu. N'ịgwụ na eziokwu, ruo mgbe eluigwe na ala ga-agafere, ọ dịghị otu ihe ọbụla dị nta, ọbụna nke dịkasịrị nta, nke a ga-esi n'iwu Chineke wepụ
ruo mgbe emezuru ha niile. Ya mere, onye ọbụla ga-emebi otu n'ime iwu ndị a, ọ bụ na nke dịkasịrị nta, wee kụzikwara ndị mmadụ ime otu ahụ, ga-abụ onye dịkasịrị nta n'alaeze eluigwe. Onye ọbụla ga-edebe iwu ahụ wee kụzikwara ndị ọzọ ime otu ahụ, ga-abụ nnukwu mmadụ n'alaeze eluigwe. Ozi ọma gosiri ụwa. Amen. Okwu niile a na-agwa anyị tata gbadoro ụkwụ na gịnị? Iwu Chineke. Agbakọbịa. The commandments of God. Ekwulie karịa ugboro 10 n'ife niile agụla anyị tata. Ife ọgụgụ nke mbụ bụ ya n'ọnụ. Ekwe aza so ya wee na-etinye ka mkpu. Ife ọgụgụ nke abụọ o bu ya n'isi. Anyị lukwezie n'ozi ọma. Jesu wee na-ekwu na ọ dịka ebe a ka ọ kọwasịrị ọfụma. So ebe ọ bụ na ife ọgụgụ nke mbụ ekwe aza so ya, ife ọgụgụ nke abụọ na ozi ọma na-ekwu ma ọ na-agbado ụkwụ maka iwu. Kedu ife ọ dị unu ka ọnya ka anyị ekwu maka ya taa? Nke a unu dele jụụ, ọ egwu na-atụ unu ka ọ bụ egwu a na-atụ afọ ma ebulu ụzọ? Ka ọ na Igbo mada Igbo nna asụkwụzi ọ dabachara ọzọ? Ọ dabara? So what do you think will be the focus of our reflection today? Since the first reading, the responsorial psalm, the second reading, and the gospel lay emphasis on the commandments of God. Iwu. Ọ dị mma ngwa ka anyị kwuo maka iwu. Iwu one ka anyị nwelụ? Iwu 10 nke mbụ, nke abụọ, nke ịtọ, nke ịnọ, nke ise, nke isii, nke asaa, nke asatọ, nke itenaanị, nke 10. Ese na-atọzi unu. ABC. Ngwe ABC ebele. Ọ dị mma. So, ife nji nwee sị ka njụọ ajụjụ a bụ ka ịghọta, maka na ịma na ọtụtụ oge a na-agba na-ekwu na-ekwu ya ife a na-agụ erika, ife a na-ekwu erika, mana o nwere ebe Chineke na-eduje anyị, which sometimes we kind of overlook it. Mana o nwere iwu nke unu akpọtara afọ. O nwere iwu Chineke dịkwa na 11. Nke melie 11 bụ gịnị? Ị ga-afụ mmadụ ibe gị n'anya dịka isi mee gịnị? So na isiokwu tata wee bụrụ maka ama m na ekwube ebe ọ bụ ekwu niile, ife ọgụgụ niile tata bụ maka iwu.
so onye nọrọzi ya ọ na-eche iwu nke a edebere ya mana edebechara m ya iwu nke ọzọ ya adịm emebi ya ncha ncha iwu nke a na-emebi ya efu mebi na arịsa a na-agbakọ na-enwe mana o chefuzie ife Chineke chọrọ ka ọ jụọ onwe ya nwoke a nwaanyị a gị bụ fada ndị ụka gị a na ndị unu nwa bụ ndị ụka na fada unu gị bụ brọda na sista gị bụ night na day ọ gị na-atọzi unu ebe e nwere night aya enwe day Chineke kelere night o kere day efukwa kụpụ ndị day aka so n'ife Chineke chọrọ ka anyị jụọ onwe anyị bụ iwu ịfụnanya anụnwa kedu ka anyị si egosi ya onwe anyị anyị agụ afọ iwu Chineke wee sị na ọ dị iri unu maara na the first 3 bụ maka gịnị anyị na Chineke the rest bụ anyị nwa nwanyị kedu ife Chineke ji debe ya otu a uche ya dịkwa ya ọ maka na ọ maara na ebe ọlụ dị kana na n'etiti gịnị onwe anyị mana unu maara na anyị na-eje tụgharịa nụ ya nụ na mfụrụ Chineke n'anya na m ejebego gịnị eluigwe isi ozi ọma nke taata bụ na ibidobere ọdụ ma ọ bụrụ na ịfụ sọ Chineke n'anya mana mmadụ ibe gị ofu ụzọ adịbe gịnị adaba so ka anyị kpụ iwu Chineke n'ọnụ ha ka anyị lutekwanụ n'ọgbọnụ ịfụnanya ka a na-eme gịnị ka a na-ekwu maka ya amen Jesu wee kọwaa anya wee sị iwu ọfụ ka m na-enye unu unu onwe unu n'anya dịka m si wee mee gịnị na ka o si wee bido okwu oziọma nke taa unu echekwana na ya bịalụ imebi gịnị iwu na onwerodo ọtụtụ ya bụrụ nke dị karịcharị nta na onwere mmadụ ahịa akpụ ya cham mmadụ ahịa enwepụ ya kpaka unu eche na ya bịalụ imebi iwu emebi na ya bịalụ ime gịnị imezue emezu ọ n'imezue a ka ọnọdụ wee na-akọwala anyị ka esi emezu ya and ka esi emezu ya afọ bụ ị ga-afụ mmadụ ibe gị n'anya dịka Chineke si wee mee gịnị wee fụ gị n'anya ndị na-eme otu a onye na-aka elu ndị fụrụ mmadụ ibefe n'anya dịka Chineke si fụfa n'anya setịpụ na aka elu dịkwa chọọ maka aka ịkpọ nkụ anyị nọkwa na Blessed Sacrament maka aka maka inwetuche maka inwe n'isi aka ga-atọ n'elu enwee kpọwa m ma kpọwa Fada Juru si abịa na ọ nwere ndị aka fada enwetu so ka iche gịkwa ọfụma ndị mere ka fa nwenye aka nwetukwa azụ which means na bad Russia ọ na onye nọ n'akụkụ si come on wetu aka ị na-edebe iwu Chineke ekwugo m ụgwọ iji na-edebe iwu Chineke nwata nwoke iwu niile anyị gụchara dịka anyị si wee fụ n'akwụkwọ nsọ kwa from childhood akụzilie catechism anyị gụrụ kịta and he grew up with that knowledge and practice ọ na-eme ya ezu ori dakwa iko ọ na-emegbu mmadụ ọ na-enwe anya ukwu ọ na-enwe anya ụfụ ọla iwu niile ọ na-edebe ya o nwee cheenụ ebe onye debechela iwu Chineke niile gịnị ya bụ
inye certificate ije ebe ije n'igwe o nwee gbakwute Jesu ozugbo because ọ ma na ya na-edebe iwu si Jesu na certificate imezu iwu n'ikwuru na anyị enwepụ ka a na-eme gịnị ka a na-etinye ka ebe Jesu zara ya imekwala ọfụma young man ịgbanika mana ka ị nwee zuo oke ife a Jesu na-ekwu ọ bụrụ m na-ekwu Jesu nwee sị ya ka ị nwee zuo oke jezie lee ife ime gịnị kedu ka iru na anya dị nya bụ nwata oke n'ọsọ ngwele na gịnị n'ọsọ iwu Chineke ka ọ dịbagodu ifugo na nwere ka anyị si edobe iwu Chineke a ọnya bụ ife o ji bụ na isi ozi anyị taata bụ ka anyị tụgharịke n'uche iwu anyị na-akpụ n'ọnụ mgbe niile kedodo ife ọ pụtalụ maka na Chineke nwere ike na-agwa anyị ife ọzọ anyị nwa na-akọla ife ọzọ maka ifi otu nghọta nke obi anyị si nwee megịnị si nwee dị onye ka eji agbalikwenye otu a ka anyị malite idebe iwu Chineke a na-ada ụda eri anyị si na-eto na nwata kedu ife ọ pụtalụ imezu iwu Chineke o siri gịnị o siri ike o siri gịnị mana onye si anyị jide nkakwụ ọ dị nkwadebe inyekwa anyị hand sanitizer anyị eji maka kedu ife eji eficha aka wipes okay ọ ga-enyekwa anyị wipes anyị eji wee fichasi aka so na Chineke si ka anyị dobe iwu onye go anyị ife ha ife ọgụgụ nke ụwa na-ekwu maka ya wisdom and onye kpatara na onye lue ọ na-agbani onye kpatara na onye lue ọ dị conscious of keeping the commandments of God even as difficult. We all strive to abide by the commandment of God because God has given us the wisdom to do so. Ọ bụrụ na ọ bụrụ maka na ị na-agba mbọ idebe iwu Chineke a nwanne gị odola anya ka akpọ gị asị osisi anya asị akpọbi akpọbi ọ bụzi di gị ọ nwunye gị ọ bụ agbata obi gị ịka akpọ gị asị anya ọgba ọdịbe nne mana ị mana mada ekwu maka gị na ọbụla go ịka akpọ gị asị kpọlie nya akpọli mana maka ifi n'ikwelu maka ifi the wisdom of God amamife nke Chineke ịkasie na-eme gịnị adọni so na anyị na-ayọ Chineke na ụka nketa onye anyị aka onye anyị ike nye anyị amamife enwe ike ikwudosi ike n'ime gịnị idobe iwu ya maka na onye ọ na-asị gị hụrụ n'anya ka o nwee bụ n'imezu iwu ya nwere ike ọ gasị ọrịa ọ nọ nso ndị agbọrọ gasị fa nso ọ sị na ya aza nke a fada serapụ ya mecha ka ikwu so ndị a na-asị gị fụrụ n'anya kwanụ onye ilo gị Jesu ji wee kwuo enye ọfụma love your and pray for those who persecute you. Ndị fụrụ gị n'anya fụchabere ofe n'anya ma ya bụrụzia ndị na-achụ gị ka ọsọ ụgbọelu a unu afụgo ife o ji bụrụ na tupu inwe n'aka niile edebe iwu Chineke n'ihi eme gịnị n'ihi eche gị ọfụma maka na ọ dịrị ofele ego ife ụka ji nwepụta okwu nke taa unu n'ọzụkwa ya ife ọgụgụ nke mbụ gere ka o ji nwee bido ọ masị gị ime gịnị na-ekwe na anya ọzọ ọ masị gị kedu onye ya agụụla anyị ya ife ọgụgụ nke mbụ mbido ya just mbido ya agụrụ na agaba gụchala ya agụchala just gụchala ya nwa obele ị nwere ike idebe iwu Chineke ọzọkwa ọsọ gị ị nwere ike idebe iwu Chineke ọsọ gị
unu afụla ebe Chineke ji kedo anyị ka Chineke kechara Adam na Eve ife a ka ọ gwalfa asụsụ a ịfụlụ eche m unu ndụ na ọnwụ n'iru ife na ọchịchị aga m n'iru na ịga n'azụ nke sọzili unu mee gịnị kedu nke anyị na-aralụba nke ịralụ anyị na-aralụ aga m n'iru ọkụ ya mana ife sozi ka agaba n'iru a anyị aka na ebe a ka nsogbu anyị nwee na-ayọ Chineke ka o nyere anyị aka ife ga-ebutela anyị ịnachi azụ na idobe iwu Chineke site n'ịfụ mmadụ ibe anyị n'anya ọkacha onye a chọrọ ka anyị nwa mmiri tọgbọ iko Chineke biko nwepụrụla anyị ya bụ ife ka anyị wee jiri obi anyị niile na mmụọ anyị niile wee mee gịnị wee fụ gị n'anya wee fụ mmadụ ibe anyị n'anya n'ikpeazụ ọ sị na onye mebiri iwu kụzielu ndị ọzọ imebi ya na ọ ga-eme gịnị onye mebiri iwu ndị a kụzielu ndị ọzọ imebi ya ga-abụ onye mere gịnị dịka asịrị gịnị nta na ebe onye nwa ya ejedila n'igwe eluigwe a efugo kịta na-enwe layers onwe ndị na-agba ọkụ na-enwu n'elu nwee ndị na-ebe ọkụ na-enwu ọpịọta o ji nwee ndị ga-adị nta na nwee ndị na-adị n'ebe a ụfọdụ nwere ike gbado ụkwụ na nke a sị oke ebe ọ bụ na ya mmebi iwu kụziele ndị mmadụ na ya adị nta na alaeze eluigwe ndị ka ya mebiri ya gawa kama eruo ya n'ọrụ na ndị ọzọ unu n'ọsọkwu ya kekpọrọ unu afọ ya n'okwu Chineke emika ka anyị mara na ife Chineke na-ekwu bụ na anyị enwepụ nke a na-eme gịnị a na-etinye ịfụ no two ways about loving your neighbor so ka anyị ghọta ya ọfụma ka Chineke gozie anyị site na Kristi dị nwe anyị o nwere onye nwere ajụjụ ekwe m n'otu Chineke ka anyị jiri n'okwukwe na umeala ọzịalụ Chineke ife ndị na-agbakasị anyị na-atụ ntị gị n'ala zamụ Chineke tọọ ntị gị n'ala zam ekpere onye njọ ka mbụ ogbenye ka mbụ n'ụwa na-atọ ntị gị n'ala zamụ
maka ndị nche atụrụ nke nzukọ nsọ Kristi ka ha na-achọ uche Chineke n'ihe niile, ka ha na-anọgidesi ike n'ime uche Chineke, ka ha na-ayọ ike na amara Chineke iji mee uche ya oge niile. Anyị arịọ gị inwe nlata ntị gị n'ala zamụ, ntị gị n'ala zamụ. Chineke tọọ ntị gị n'ala zamụ ekpere, onye njọ ka mbụ, ogbenye ka mbụ n'ụwa, nlata ntị gị n'ala zamụ. maka ndị nọ n'isi ọchịchị obodo na mba dị iche iche, ndị na-agba mbọ idobe iwu Chineke na ịkwalite ya, ka Chineke gbaa ha ume ma chekwaba ha mgbe ha na-achọ ime uche ya. Maka ndị na-akwado ịrọpụta ndị ọchịchị ọhụrụ, ọkacha obodo Naịjirịa, ka ike Chineke nye ha onye ga-akwalite ọdịmma onye ọbụla. Anyị arịọ Chineke tọọ ntị gị n'ala zamụ, tọọ ntị gị n'ala. Chineke tọọ ntị gị n'ala zamụ ekpere, onye njọ ka mbụ, ogbenye ka mbụ n'ụwa, tọọ ntị gị n'ala zamụ. maka ndị na-agba mbọ iji ezi obi jere Chineke ozi, ndị na-ekesa ozi ọma nke Kristi, ka amara Chineke na-agbasiri ha oge niile ma na-enye ha udo. Anyị arịọ gị onye ebere tọọ ntị gị n'ala zamụ, tọọ ntị gị n'ala. Chineke tọọ ntị gị n'ala zamụ ekpere, onye njọ ka mbụ, ogbenye ka mbụ n'ụwa, tọọ ntị gị n'ala zamụ. maka ndị niile ji ike ha niile na ezi obi na-achọ amamihe na eziokwu nke Chineke, ka mmụọ nsọ nke Chukwu na-edu ha n'ụzọ ziri ezi n'okwu Kristi. Onye amamihe tọọ ntị gị n'ala zamụ, Chineke tọọ ntị gị n'ala zamụ ekpere, onye njọ ka mbụ, ogbenye ka mbụ n'ụwa, tọọ ntị gị n'ala zamụ. maka ndị ọgbakọ okwukwe anyị niile, ọkacha ndị na-enweghị ike isonyere anyị n'oche nri nke amara Kristi n'ụbọchị tata, ka ịfụnanya na amara Kristi zute anyị niile n'ọnọdụ anyị dị iche iche. Anyị arịọ Mmadụ agwọ ọrịa tọọ ntị gị n'ala zamụ, tọọ ntị gị n'ala zamụ. Chineke tọọ ntị gị n'ala zamụ ekpere, onye njọ ka mbụ, ogbenye ka mbụ n'ụwa, tọọ ntị gị n'ala zamụ. maka ndị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na Mass dị asọ tata, ndị nwụrụ naanị ọma jijiji na mba Turkey na Syria, ka ha nweta ezumike ebebe na alaeze eluigwe. Ka Chineke kasie ndị ọnwụ ha metụtara obi. Anyị arịọ gị inwe onye ebere tọọ ntị gị n'ala zamụ, tọọ ntị gị n'ala zamụ. Chineke tọọ ntị gị n'ala zamụ ekpere, onye njọ ka mbụ, ogbenye ka mbụ n'ụwa,
anyị na-ayọ maka Aguleri Diocese ọfụ nke nzukọ Katọlik kewapụtara ka Chineke gọzie ya ka ọ nwee ike inye aka na-abawanye okwukwe ndị mmadụ ọkacha site na idobe iwu nke Chineke. Anyị ayọ odiwenụ. Chineke nna ji ike niile ịnụgonu ka o si akpa anyị, ịmala ife na-akpa anyị karịa otu anyị si wee kọwapụta ya. Anyị nwee na-agbakwanyezi ịmala ife ndị anyị ga-eme ọ dị anyị mma aka na arụ ka na mkpụrụ obi. Biko meela anyị mkpa niile site na Kristi iwe na anyị. Gịnị ka m ga-enye gị igwe nke na-eche ndụ m ihe ọma niile o mere mgbe m nọ n'afụfụ maka ihe dum o mere nye ya ekele. Otito dịrị ya eze kasị eze dum. Father, to you be all the glory. To you, Jesus, be all the honor. To you, ancient of days, all the glory and adorations forevermore. Father, to you be all the glory. To you, Jesus, be all the Almighty Redeemer, to you be all the glory. Glory And adoration forevermore. Be all the glory. I say receive all the honor. I will give you all the praise, all adorations forevermore. Father, to you be all the glory. To you, Jesus, be all Almighty Redeemer, to you be all the glory and adorations forevermore. Father, to you be all the to you, glory. to you, to you, to you. Only you we give Be all the glory. adorations forevermore. We give you all the praise. We give you all the honor. Everybody can receive all the praise, all adorations forevermore. Father, to you Be all the glory. Father, to you Be all the to you, to you, to you. Be all the glory and adoration forevermore. Dalu makini magio ni mendume. Aburu makini neberanyo ayaranya gonkawa. Dalu makini magio ni mendume. Aburu makini neberanyo ayaranya gonkawa. Dalu makini magechi welobi omai. Aburu makini neberanyo ayaranya gonkawa. Dalu makini magio ni mendume. Aburu makini meranyo oyara faro. Agama konole yarone. Agama konole kafarone. Oyara marung. Agama konole yaranone. Oyara mahung. Mmesama Chineke na-edumo. Oyara mahung wakao. Oyara marung kawe. Mmesama Chineke n'isi anyo. Oyara ma. What a marvelous God. What a marvelous God. You have done a marvelous things for us. What a marvelous work. What a marvelous is yet to do marvelous things for me. Hallelujah. What a marvelous. Marvelous. He has done marvelous things for me. Hey. What a marvelous God. What a marvelous.
He used to do marvelous things for me. Ọkwa nke siri ga-eburu m ibu anyị. Ọkwa nke siri ga-abụ nke mmemme. Ana m n'iru gị ka nketa ke n'ime gị. Ọkwa gị si na ị ga-eburu m ibu a. ọkwa gị si na ị ga-abụ nke m. onye nwe ebube Anọ m n'iru gị o. n'iru gị Ka m keta oke n'ime gị o. Chineke na-eme mma imela ekene dịrị aha nsọ gị o imela Chineke na-eme mma imeela. Ekele na-ere gị o imeela. aka na-ebu n'elu ekele ije mma dịrị aha nsọ gị o imela Chineke na-eme mma imeela o. Ekele na-ere gị onye ọma. anyị ga-akọ na-eri ayala one ebube dike ọma mma jụrụ arụ imela Chukwu Chineke na-eme mma imeela o. Ekele na-ere gị onye ọma. onye na-eje ndụ imela ijema dịrị gị o imela Chineke na-eme mma imeela. Ekele na-ere gị onye ọma. onye na-aza ekpere ị na-ebu n'elu ekele ijema dịrị aha nsọ gị o imela Chineke na-eme mma o imeela. Ekele na-ere gị onye ọma. Zion n'obodo ọma Zion, Zion, Zion. Zion bụ obodo ọma Zion bụ obodo ọma Zion ndị ahụ Chineke mere mma bịanụle ndị ahụ Chineke mere mma o sokwa na ya Ndị ahụ Chineke mere mma. Sokwara ndị ahụ Chineke mere mma. So na ya. ndị ahụ Chineke mere mma bịanụle ndị ahụ Chineke mere mma esokwa na ya Ndị ahụ Chineke mere mma. Bịa lelee ndị ahụ Chineke mere mma. Eso. o mere mma na mere mma esokwa na ha Ndị ahụ Chineke mere mma. Bịa lelee ndị ahụ Chineke mere mma. Eso m na ya o. onye anyị nọ n'obi ya o siri ike onye anyị nọ n'obi ya ọ kara aka ya n'obi ya ike onye anyị nọ n'obi ya ọ kara aka onye anyị nọ n'obi ya o siri ike onye anyị nọ n'obi ya ọ kara aka Anyị nọ n'obi ya siri ike. Chukwu anyị nọ n'obi ya o kara aka. onye anyị nọ n'obi ya o siri ike onye anyị nọ n'obi ya ọ kara aka Anyị nọ n'obi ya siri ike. Onye anyị nọ n'obi ya o kara aka. onye anyị nọ n'obi ya siri ike onye anyị nọ n'obi ya ọ kara aka Onye anyị nọ n'obi ya siri ike. Onye anyị nọ n'obi ya o kara aka. ọ dị mma ọ dị njọ ekpere ewe m aga m agbaba n'ime Chineke ga-akụ pam n'alụ nnụ di nwenụ anyị na-arịọ ka onyinye anyị na-ehunyere gị wụcha anyị mekwa ka anyị dị ọhụrụ biko mee ka anyị na-eme uche gị rue n'ọnwụ iji nweta ụgwọ na Kristi
anyị yọrọ nke a site na Kristi dị nwe n'anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite na obi enu ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekene. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi n'azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa ta ụwa, site na Kristi dị nwe n'anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtala anyị n'ọnwụ ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe. N'ihi nke a anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị, nsọ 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 tebụl ụwa Chineke nke igwe ndị agha, ebube gị jupụtara n'eluigwe na ala. Hozana n'elu kasị enu, onye bịara na Hozana n'elu kasị enu. Nna anyị dị nsọ ezi esego na ido ihe dum nsọ, anyị na-ayọ ka ido onyinye ndị a nsọ site n'ikwughasọ ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya were nara wee ree achịcha, nye gị ekene na otito, nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu ahụkwa ka o si mee mgbe ha richere nri anyasị, o buli iko mmanya nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta na ife omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịhụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịfụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na Archbishop anyị bụ Jose Gomez na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaba n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstụl na ndị nsọ gị niile, na Eugene dị asọ, ndị mere uche gị n'ụwa, wee keta ndụ ebe ebe. Ka anyị sorokwe ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Per ipsum et cum ipso et in ipso est ibi Deo Patri omnipotenti, in unitate Spiritus Sancti, omnis honor et gloria per omnia saecula saeculorum. Recepite salutaribus moniti et divina institutionem formarti audemus dicere.
Libera nos quesumus Domine ab omnibus malis, da propitius pacem in diebus nostris, ut oper misericordiae tui adviti, et a peccatosimus semper liberi, et ab omni perturbationes securi, expectantens pietans spem, et adventum salvatoris nostri, Iesu Christi. Viatum es regnum et potestas et gloria in secula. Onye nwanyị Jesu Kristi onye gwara ndị apọstụl gị udo ka m na-arapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebebe. Udo nke osebụlụ ụwa dịrị unu mgbe niile. Ọ bụ na ịfụrụ mmadụ ibe gị n'anya, si ya udo dịrị gị. Udo ga-adị ebe ịfụnanya dị, ebe afọ ka udo. Senye uche na-ekwe n'udo, udo ga-adị lele ebe ịfụnanya dị, ebe afọ ka udo ga-adị. Nee nwa atụrụ nke Chukwu, nee onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị akpọrọ n'olili nke nwa atụrụ Chineke.
ka anyị yọọ ayịyọ. Di nwenụ, inyela anyị nri ọma nke eluigwe, biko mee ka anyị na-enwe agụụ oge niile maka achịcha nke a na-enye ezigbo ndụ. Anyị yọrọ nke a site na Kristi dị nwere anyị. Kita anyị na-ayọ ndị ọcha ka ha gaghalịa. Ụbọchị ụka gara aga ka ebido Together in Mission. Ụfọdụ n'ime anyị bụ ndị nwetara envelopes ha n'ụlọ. Ụbọchị anwa ka ekekwara envelope kwuo okwu maka ya. A ka na-emekwa mmemme gbasara Together in Mission. So ndị enwetabeghị envelope ha, ndị emebeghị any pledge, welie aka ka ị were envelope nke gị ka ị were pledge ya. Anyị n'anya ndị na-enweta Archdiocese mail, anyị afụ na edepụtara parishes mere ọfụma n'arọ nke gara aga. St. Eugene Parish anyị sokwa n'ime ha. Mma etinye akwụkwọ ya na bọọdụ ebe a ma gbasaa. Ya bụ anyị nwa mekwara ọfụma mejupụta nkwa anyị kwelụ. Anyị na-ayọ na-eweni n'aka ka a mara ebe unu nọ ka unu were envelopes. Ọ bụ ụzọ anyị si enye aka efu na ndị parishes nwere ka ọha ha na a na-enyere ha aka ha were kwudokwa na-aga n'iru. N'otu aka nwa wee na-elotekwe ndị niile ha dị enweta ozi na parish chọrọ email ha gbaa mbọ ka ha fụ na ha were email ha nye ya onye na-ahụ ihe gbasara maka ya. Maazị Ụfọndụ nọ ebe ahụ, osi Ụfọndụ. Ọ pụtazi akpọnite m ya. Unu gbaa mbọ hụ na email unu oluru ya aka. Ozi ọbụla e nwere na the diocese or the parish o ya elu gị aka ma ọ bụrụ na o ji ya email. Maazị Ụfọndụ pụtake n'ebe a ka afọ agha. Ya ife anyị na-ekwu bụ ihe gbasara email maka parish. Onye ọbụla chọrọ ozi si na parish anụnwa ka ezisa ya onye ọbụla. Onye ọbụla chọrọ ozi si na Archdiocese ma ihe dị mkpa, gbaanụ mbọ nye ya email gị, ọ ga na-elu gị aka. Daalụ. Anyị na-amakwa ọkwa na-elote maka African National Eucharistic Congress. Ọ bụrụ na gị erejistebeghị, gbaa mbọ hụ na imeli ya. Mụnwa mere nke m n'izuụka anụnwa gara aga. Ndị nwere ajụjụ maka ya dịka anyị si akọwa, registration bụ ọ bụrụ na ị sonye na the early bird before the deadline in March, for the early bird is $80. That $80 will take you to all the workshops. That $80 also will take care of, I think, the feeding. Then, lodging is $50 a night. $50 a night. Group of 5 is $200. $50 discount a night. Ọ bụrụ na gị na onye be gị na-eje maka ndị di na nwunye, ị ga-erejista nke gị. Onye ọbụla na-eji ya nụ ga-erejista n'onwe ya. Onye ọbụla, ọ bụrụ Mr. and Mrs. Gị nwa ya erejista kwụọ nke gị. Nyanwa erejista, nwunye gị erejista kwụọ nke nyanwa. O nwere ebe e nweziri comment there, you can say yes, my wife is so and so, and request to be in a room. Ka amalize how to group you. You must register as an individual, as a person, regardless of the number. Over the group, family of 5, then when you come to the room reservation, there are 2 columns. One,
room only or group registration, that takes care of the 5. Moge nya ha na-register for ụmụaka ya, ma ndị ọzọ ụmụaka ha na-register onwe ha luzie for the room has na ha achọghị ya, which means already a package of 5 with their parents. But registration must be individually by age, age, ihe niile ndị a enyere ha aka iji wee ma etu esi were hazie maka ndị na-akpa na-ajụ na ha na-enwe nsogbu. Link eji eme ya etinyere ya na board ka anyị na-anya ọfụma. Black History Month Mass bụkwa Saturday anụnwa nke anyị na-amụ ọkụ ya. Anyị kọwalụ Black History Month planning this year. Anyị na-ejebi ya eje makịta ọ bụrụzi only African American planning. Kịta ọ bụzi anyị niile. Anyị nwasoghị emi, ọ bụzi nke anyị ka ọ bụ. Ihe ọ pụtara bụ onye ya ekwu maasị bụ our Archbishop, onye ya ekwu okwuchukwu bụ ụkọchukwu anyị nwanne anyị nwoke bụ Father Mike Ume, and abịa na this diocese na ndị ojii niile. In terms of this diocese, achọwa ndị fada chigoro ndị ojii echigoro na this diocese, I think he's number 3 atọghachi, he may be number 2. Kamgbe diocese a nụnwa bidoro ka unu wee mara ebe anyị kwụnụ ya. Nyanwa bụ onye ya ekwu okwuchukwu. Ndị kwaya anyị ga-ekwu ukwe na ya, anyị adịghị emebi ihe mbụ. So ọ ka anyị were ghọta ụbọchị anwakwa anyị ketelu ikpe prayer of the faithful. Anyị eso were kpie ka unu fụzie na ndị nwe obodo anụnwa bụ ndị ojii ji nwayọọ wee na-ekpobatazi anyị niile maka afọgụ n'ụzọ amara onye bụ African American nke na-abụ Nigerian American. Ihe ama bụ afụrụ onye ojii. Ihe niile a ga-eme na ya anyị tinyere aka na ya. Ụbọchị anwakwa ofu onye n'ime anyị Skọlọ Amaka a ga-etube ya ugo Flames Award. Anyị mara ọkwa ya last Sunday, ọ nọ ebe a last Sunday akpọnite ya. So ọ bụrụ na a na-asị na ahịra etu a na ahịra etu a, eluzie Saturday anụnwa ọ ga-abụ na 5 p.m. anyị ara etu anụnwa anyị ọkwanyere ugwu na ya. So ihe anyị na-ekwu ọ bụ anyị nwa ka ọ dị alụ. Onye kpọọ ihe ya ihe, kpọọ onwe ya mmadụ, akpọ ya ihe, gbakwu ya mmadụ. Dr. Amuchie nọ in the planning. Ụbọchị ahụ o ya esokwa na-eme ihe a na-eme, mụnwa na ebe a ya esokwa na-eme. Anyị adịghị emebi ya na mbụ, ọ bụ nwayọọ nwayọọ ka eji ka ọ bụrụzie nke anyị. Anyị abịago. So anyị na-ayọ ọ bụrụ oge ethnic mass, one of the auxiliary bishops ụbọchị anwa ịmara ya canopy ụmụ nwanyị, ọ bụrụkwa send down the rain. Ụbọchị anwa ka anyị nọ n'ụdị dị iche iche ka anyị were bịa this Saturday 5 p.m. na Cathedral. N'enu ya kwa ndị nne ka o si do ụbọchị anwa bụ meeting ụnụ, mana ụnụ mechiri meeting na ama eme ya ebe a were si ndị nne niile ka ha gbazibe na ebe na Cathedral 5 p.m. ebe anwa ka unu ya enwere ụkọ, unu nyekwa aka sọpọtụ onye otu unu were bunitekwa parish anyị, bunitekwa ihe a na-eme. O ya adị mma na abịa ụbọchị anwa anyị eju ebe niile. Altar servers, tata ka unu ya ebido training. Agbasa ụka, all the altar servers, all the new ones, parents, please have patience and bear with them. Bring them in. Onye ọbụla, nwata ọbụla natagoro oriri izizi chọrọ serve mass. Ndị nne na nna anyị na-ayọ unu ka unu kpọta ha ozugbo. Agbasa ha ga-ebido training ha.
ndị niile emebeghị virtual training na volunteer n'ụlọ ụka anụnwa na nke ọbụla Ghana na-eme na ya ịdị suppose inwe virtual training. Ndị dị etu anụnwa emebeghị ya ka unu sign ya up. All the volunteers sign up for it. Ndị ya ememienụ ka unu gba mbọ hụ amụchie ma Emilia mmụọ megha. Emilia inu ya biko kwuru ke n'ọtọ amụchie unu mali already na Emilia mmụọ megha ọ bụ ya na-emede nya bụ na afọ ihe gbasara ya ka anyị fụ ya anya. N'otu aka nwakwa Emilia kwuru kwa ọtọ eri oge anyị na-ejebe Anaheim Religious Congress nke anyị na-enyebu anyị oghere ebe anyị na-aka ụka. A na-enye anyị arena ebe anyị aka ụka. Enye anyị oge anwa at least 5,000 to 10,000 arena ebe anyị anọ were ka ụka. Anyị na-ejebi ya eje. Emilia na onwe ya bụ onye na-anọ na boot. Nwekwa ndị na-enyere ya aka. This year nwere onye anyị nwere. Ọ bụzi ya anọ na boot. So anyị chọrọ ndị ya enyere ya aka ka unu fụ ya. Ndị chọrọ ndị ya eje ọ bụ 2 weeks time ka eje ka enyere ya aka for ịnọ na boot for the Religious Congress nke this year na Anaheim. Biko anyị chọrọ ndị enyemaka ka unu fụ ya. Daalụ. Ndị Holy Ghost Adoration Ministry na ya anyị niile ka anyị soro ha December 25 9 a.m. to 11 a.m. na mmemme nke ha ga-eme ebe anụnwa na St. Eugene ebe a. Ha ga-emekwa rosary, praise and worship and Bible study ka anyị gbaa mbọ ndị niile ha na-ayọ anyị niile ka anyị pụta emechakwa ya akpa ngazi n'ọnụ breakfast, light breakfast. Saturday, February 25. What? Or Sunday? Or December ka m kwuru. Unu maka afọ a anyị emezi ka ọgwụ ọsọ. February 25, 2 weeks time. Ebe a ka ọ ga-abụ Saturday 9 a.m. to 11 a.m. ka ọ ga-abụ. Daalụnụ. Youth and young adult choir agbasa unu chelu unu nwere practice ozugbo. All the young adults, all the youths, remember your pledge, remember what you're undertaking, remember what you are, your dreams to be accomplished. We have to be together to do it. Wait after Mass for your practice. N'otu aka anwakwa ndị youth and young adult ha bịaga ebe a gwa ya okwu ya anyị na ha chọrọ enyemaka anyị. Unu fukwue anyị afụ dat na ka ndị ọ dị etu ndị anụwa na ọkịta na ha chọrọ ya ọkụ. This Saturday 9:30 a.m. ha ga-enwe car wash ebe anụwa. Ha ga-eme ya ebe a. Ọ ga-ebido 9:30 a.m. wee luo na 12. Nchọnchọ ego bụ $20. So biko anyị na-ayọ ndị be anyị niile ka anyị pụta n'igwe ka anyị nyere ha aka ka anyị sọpọtụ ha. Na anyị na-aga n'iru bụ na anyị na-akwado ha. Na ha dị eme ọfụma bụ na anyị dara mba. Mana ọ dịrọ nke anyị chọrọ ịda mba ọzọ. Ha chọrọ ka anyị na-akwanite ha. Rapụkwuo ha ndị ya ebute ka anyị nye aka fụ na ebutere ha. Ọ bụ this Saturday 9:30 a.m. to 12 ka ha wee nwee ike kwadokwuo were jee na cathedral for the Black History Month Mass. Nkiru Mmaduka ọ nọ ebe a? Ya Nkiru Mmaduka ma mụ ya arapụ. So biko anyị malụ ka anyị si eme ka anyị nwee ike iberuri ihe kpọọ na fonu ndị ya eje nwee eji ụzọ ọbụla bụ n'ụzọ anyị si eneta onye nke anyị ihe mere dakwasara ka anyị mee etu anwa. Linus a na-ene unu n'anya n'azụ
unu mana ọnwa dị atụ egwu ọ bụrụ na ọnwa na-atụ egwu inebe dị mkpa ebe ọ na-afụ anwụrụ ọnwụ bịakete nso ọgbara ọsọ ma nyanwa na onwe ya kwa mamụ ya bụ Antonia Ncheda na-ene rapụkwalụ anyị makwalụ ka anyị si eme biko ka anyị nwee ike n'ụzọ abụ n'ụzọ anyị si emnete onye nke anyị ihe metụtalụ ka anyị mekwa etu anwa Regina Adaeze Ifeyi nwa eze unu kwuru n'iru ebe a kwuru n'ọtọ na Caroline Okeke mama gị bịara ọnụ ya oke anyị maalụ ndị anụnwa na anya na-azụ ka ha fụ iru unu ndị anụnwa papa Ifeyi nwa rapụrụ na Wednesday anụnwa ka Tuesday n'ebe anụnwa so again anyị maala etu anyị si eme n'ụzọ abụ n'ụzọ anyị si enete ndị nke anyị ihe metụtalụ anyị abụlụghị anyị abịago so ka anyị kpọkwa ha ka anyị nọnyelụva ndị niile anyị kpọpụtara na-asị unu ndo n'aha Igbo Catholic Community kịta ana m ayọ Dr. Amuchie Paul Amuchie where are you ka ọ bịa ka o mejupụta ụbọchị anyị nwere diaspora breakfast appreciation breakfast in the Archdiocese nke anyị mere na November last year. Fada anyị kara anyị ụka tata bụ Fada unu nọkwa ya Fada Udoji ọbịa nwụrọ ihe anyị nyere ụbọchị anwa nya ka Amuchie ga-enye ya kịta n'iru anyị niile iji wee kenie n'ọlụ ọ na-alụ n'ọlụ ha na-alụ na this Archdiocese. So etu a ka esi wee mee ụbọchị anwa enyere Fada daalụ ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụla ọtọ. If today is the first time you are worshiping with us in this church, please may you stand. First time worshipers, do we have any first time worshipers? Okay, anyị nwekwalụ biko kopụrụ ya aka n'azụ kopụrụ ya aka. anyị na-ekene gị. You are welcome to worship with us. Anytime you are around, please come back and worship with us here. Daalụ. Ka anyị kụpụziere nụ ụkọchukwu anyị kaala anyị ụka tata aka. Anyị wee na-ayọkwa Saturday anụnwa ebee ka ọ ga-abụ? Ebee ka Saturday anụnwa ga-abụ 5 p.m. ka anyị nọdụ n'oge ndị kwaya unu manụ ya na ebe ahụ ebe 4 or even before that, and unu nwee practice on Tuesday anụnwa ka anyị lotekwu ya ndị kwaya ka unu bịa practice kwado ihe unu ya ekwe ka unu gara ije ebe anwa chụba anyị iru. Ndị kwaya ka anyị na-ayọ. Daalụnụ. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa agụsigo na bana n'udo. Katọlik ka m ga-abụ, n'ime ya ka m ga-anwụ. Maria bụ ezi nne m, etu ọsọrọ ụwa ya dere. Katọlik ka m ga-abụ, ime ya ka m ga-anwụ. Ọnwụ ọma. Maria bụ ezi nne, ya sọrọ ụwa ha kwube. Katọlik ka m ga-abụ, ime ya ka m ga-anwụ. Ọnwụ ọma.
ha kwube etolike ka m ga-abụ ime ya ka m ga-abụ